His Royal Highness is Innocent Obioha Okafor. Title one Obioha Umungwa. Lihindim nachi Umungwa. Himaga eko wali utu mena lashi maide. Manama aina akoede. Aina ngabu. Aina ko ahehani. You're not wearing vegetable. She laugh for to laugh for. Meno hana okoko ubi. Geno no way ubi. I will zero tolerance for you to chori me biomwe. Because for my for lubwe. Oh, how they get no to it. Watch how useless. Oh, you know, guy, I could take a good anything. Issue mena la shila na asusu. Asusu ayin. Is that when you because na get nege ba motagi. Oh, muna gizute. Msoro ga asusu ayin ga asakwam. Then you only Igbo. Yes, na gela nege munike ba motagi. Again on America from where hey man. Odindia ye wege ha na awu Igbo kake. Li onye Igbo leji anya ekuoka. Gba bire anya nko mbo. Nne m nwere ike nọrọ nga ugbu a. Nna m efili na ndị abịara nga anụrụle ha mgbale nye ha ọjị ya ele ya anya gịle ya nọkwala ekwu ụka ya were anya lee nwunye ya ọ ghọtara ihe di ya kwuru ọ pụọla mgbe ọ na-alọghachi ịda eburu nri ma ọ ya eburu ụgba agwụrụ agwụ ha hụrụ na ihe ndị agha fedịga Nwanyi lụrụ ga-achọwa ka ịsọrọ ha na ụwarị ha n'Igbo nke onye bịara anụ. Onye Igbo dị amenable to discipline. Ugbu anyị gara ahụ nwa okorobịa gara arise against family discipline. Ọ dịghị mmụọ ihe jogburu onwe ya. Ị ga-enufu ishile ya gwụla masị ga-eme ihe ọjọọ. Bịa onye Igbo mee na ọtaghị iri mgbọ ọgwụ ụtọ dị bunu ọwa na ịrụtaghị ị ga-eri. Therefore, enweghị ihe dịka ịjụ oyi laziness kwesịrị ịdịla ahụ onye Igbo. Last year, till September, a change so you could try now. Eba, all the ndike batara, they are there. Umakala angonazuzo. But I say, like here, town union 9 when a tax force. Don't spare anybody. Timely, but okwage otuahoji no na first charge all the youths to never in those days. The temper drop wala. Ye basra nchekwa obodo.
telere ka mmadụ dịka General T.Y. Danjuma pụwara Nigeria akala ntị. Lekwa ihe megenu onye ọwụla laje ejikere. The Israeli government, Israeli army na-akpọ point man. N'oge agha Yom Kippur War, Yom Kippur 1973 Arab-Israeli War, o nwere ndị nọ na 120 soldiers plus one Avram, General Avram. Oh, their corrupt pronunciation of Abram. Ano heba ndi Egypt awukute ha. Security ha didn't notice Nandia Medo invade na Sinai. Ha gwa General Diane or minister then Golda Meir or their prime minister, because Mossad lacked in picking information concerning that invasion. I had a document, General Diane Gwara Avram. You are now the point man. Let it be up to you to either die as a valiant Israeli soldier with your men or surrender. It is your decision. But if you hang on long enough, the Israeli army will come. But unfortunately, the general died before Israeli army came. So every Igbo man, considering who we are now as point man. Point man, we man, go all in no, where you can be attacked. Oh, to a chichi at the God, they came where Jonathan you through Lord Okwa. Go all in no, especially a igbo. It got target. Ndị mara ihe kwesịrị ịlụ obi agụ ishi ha. Kedu ka ha ga-esi futala nsogbu a? O asị onye Igbo ọwụla. Ọsọ dị ma inwe anyị ji alụ ọgụ ya wụrụ mmiri akpụrịrị kwa ahịa. Anọ mbem aga m anọpịa mkpụrụ am.